n'igosipụta ịdị uchu nakwazi agbammbọ na ebumnobi nke Gọvanọ Chukwuma Soludo ịhụ na onweghị onye akpachapụrụ n'akụ n'obodo. Ministry Anambra State na-ahụ maka ọrụ pụrụ iche yana nke akpọrọ National Senior Citizens Center National Stakeholders Consultative Forum on Aging nke Anambra State yana otu ndị ọzọ merụbere ụbọchị ọpụrụiche maka ndị megoro okenye n'ime Anambra State. Ememme a bụ nke eji ngagharị nakwazi okwu banyere eze ọnọdụ ahụike wee malite. Enwekwaziri asọmpi egwuregwu bọọlụ maka ndị okenye n'Awka Steeti Stadium. Ka anyị sonyere David Okpokasịrị maka akụkọ ahụ n'uju. Ụbọchị ahụ ewepụtara iji cheta ndị okenye n'ala Naịjirịa bụ nke a kewapụtara site n'aka onye isi ala Naịjirịa n'oge ahụ bụ Muhammadu Buhari n'afọ 2021 iji cheta ndị okenye n'ihi na ọ dabara ụbọchị eji eme ya na mba ụwa niile nọ mkpụrụ ụbọchị Ọktoba dị na mkpụrụ ụbọchị nke mbụ. Ya bụ ụbọchị bụ nke eji akpọ ndị ọnụ na-eru n'okwu ka ha gbaa mbọ hụ na ha na-akwalite ọdịmma ndị okenye nakwa ihe ịma aka ilu dị iche iche ha na-agabiga. N'okwu dị iche iche na mmemme ahụ ka kọmishọna na-ahụ maka ọrụ pụrụ iche bụ Honorable Beverly Ikpeazụ nke m dị iche, kọmishọna na-ahụ maka mgbasa ozi bụ Dọkịta Law Mefọ nakwa onye isi oche National Senior Citizens National Consultative Forum on Aging bụ Iyom Josephine Anene n'otu kwuru mkpa ọ dị na akwalitere ọdịmma na ahụike ndị okenye iji mee ka ha bụrụ ndị na-adịghị eche na a na-akpapụ ha akpapụ n'obodo. Na mmemme ahụ ka ndị okenye ahụ gakwara ije ahụike bụ nke ndị ọnụ na-eru n'okwu na gọọmenti nakwa ihe ndị gbasara ndị okenye sonyere ha na ya. Ndị achịkọnakwara na mmemme ahụ wee denye aha mmadụ 10 ndị okenye n'atụmatụ Anambra State Health Insurance Scheme. Ya bụ mmemme bụ nke isiokwu ya nebara anya n'ebe dị iche iche na-akwado ihe metụtara ndị okenye nakwa ineba anya na mkpa ọ dị ndị okenye ịtụnye ụtụ ha na mmepe obodo. Site na Awka Steeti Stadium, abụ m David Okpokasịrị maka akụkọ ụwa ABS.